ga-agbapụ ọsọ ozigbo n'oge nzukọ ọnụmanụ ka anyị si eme ya. Ọ bụ okwu na-eme ka o si eme na Naịjirịa nakwa n'ala Igbo ka anyị na-apụta wee na-ekwu ya, jiri asụsụ Igbo wee na-agbasa ya n'ụzọ preaching. Mana ọ na-agba ezu ụka ahụ erude na atụtụ ngịga ya ezu ụka ahụ erude n'ugbu a, mana m ga-agbapụ ọsọ ozigbo ka anyị banye n'isiokwu anyị. Na mkpụrụ ụbọchị ole na ole ka onye isi ala aka na-achị Naịjirịa ya bụ Muhammadu Buhari si na ya kụjara na ọ tụrụ ya n'anya wee maa ya ahụ jijiji otu ọnọdụ nchekwa si ada na Naịjirịa, ka ọ na-eme nke ka onye isi ụka ofu ụlọ ụka gbara ọkpụrụkpụ isi ụlọ ụka ha nọ na Lagos bụ Adeboye kpọpụtara ndị otu ya na ndị ọzọ ha gaa ngagharị nke ha si n'ọbụ ije ekpere nke ha ji wee gaa ngagharị iwe gbasara ọnọdụ nchekwa si ji akwa afọ n'ala na Naịjirịa. Ka ihe a niile bụ iji gosi na nchekwa we ka o si adazi na Naịjirịa anyị. Icheta na mkpụrụ ụbọchị ole na ole kwa izuụka ole gara aga ka ofu onye isi ndị otu ndị na-eso ụzọ Jizọs ya bụ otu ha a na-akpọ CAN nke bi ya bụ nọ na Michigan, ya bụ isi obodo ọchịchị ya bụ ọchịchị obodo Michigan na Adamawa. Afa nwoke a bụ Lawan Adini ka ndị omekome ndị isi abụ okpuo kpọrọ onwe ha Boko Haram mapụrụ isi wee gosi ya. N'otu aka ahụ na ofu nwa akwụkwọ nke na-eje akwụkwọ na mahadum na Maiduguri ka ha jidekwara wee gbuo. Ọ bụ nke na-eme na Jos mmadụ 13 na ụma bụ ndị a na-ekwu na ọ dị ka ndị na-eche efi bụ ndị jere memina ndị a n'obodo a na-akpọ n'ime ọchịchị obodo Pokos nke dị na Plateau. Icheta ihe a niile na-eme ịfụ na ihe karịrị. Onye isi ala wee pụtazikwa ọzọ wee kwuo ndị mmadụ echekwana na ọ bụ ọsọsọ ndị na-eso ụzọ nke Jizọs na ndị alakụba sokwa na ndị a na-egbu, na-enebere ya anya na ha eke oke 190 n'ime ha bụ ndị a na-egbu bụ ndị alakụba. Ndị mmadụ wee gbaka wee na-asị ekwesịrị igbu mmadụ. Mana ajụjụ anyị na-ajụ a ga na-atinye ọnụ na nke tata bụ ọkwa ewedịrị maka na nwanza na-agba egwu n'ụzọ a na-echekwa na ewere na ihe na-akwụrụ ya ekwe nọ na ọhịa ahụ na-asị gịnị mere o ji fịagharị ịfụ ndị a na-akwado ndị a, maka na ego ka ha ji na-azụ egbe ụgbọala na ụmụ ihe ha ji eme ya, ọkachasị ndị Boko Haram a. Ọ bụ na enweghị ka a ga-esi wee chọta pụta ndị a na ndị isi ha wee jide ha. Ụfọdụ wee sị a na-achọta ndị eji ọ bụ na amaghị na ewe ka a na-asị jide ha nọgide asị na ha echegharịa na ndị Boko Haram ejichegharị si tọpụ ha n'agbụ ejebe. Ụfọdụ na-asị na o kwesịrị ekwesị ime otu a. Ị na-anya ịfụ na ndị na-eche efi ụfọdụ n'ime ha na-ebu egbe, enukwute egbe. A na-asịzi gịnị mere ha ji egbu egbe? Ha nwere ikike ibu egbe, ha na-ebu ya na-akpagharị ji akpa nganga, enweghị onye ga-atụpụrụ ha ọnụ. Gịnị kpatara nke a? Ọzọ anyị ga na-ekwu wee bụ otu ọ dịzi otu a na ajụjụ a niile, dịka ndị omebe iwu etiti nọ n'Abuja wee kwuo sị na otu o si dị ugbu a na ihe ga-aka mma bụ ndị isi niile bụ ndị isi ndị nchekwa obodo
chi ha tie akwụkwọ arụkwaghị m ha mee gịnị ha pụọ ka a mara na ndị ọzọ ga-apụta ka obodo anyị wee dị mma ka nchịkwa tọrọ ọta wee dị ya. Ọ bụ ụmụ ihe ajụjụ a na ihe ndị ọzọ ka m na Chukwudi a na-achụna ọ bụ Chukwudi a na-achụna abụbụ Muhammadu Buhari. Ọ na-abụ ihe na-eme n'obodo anyị bụ Naịjirịa, esi ka agwa onye isi ala ka asị ya ka ihe a si eme. Ọ bụrụ mgbe n'oyibo otu o si asị ya n'oyibo bụ I am not aware, ya na ya amara na ihe dị otu a na-emeli. O wee bụrụ dịka o si emebuli ya ihe okwu abụrụ ihe gbagwoju m anya ma ọ bụrụ ihe nnabata na ọ bụrụ ihe ntụnanya mba ọ bụrụ ihe ntụnanya maka na ka o si adị na-ekwu. Abịa na ihe gbasara ndị ọ sịrị anyị na ndị a na-egbu na ndị a na-egbukarị bụ ndị na-ekpe okpukperechi alakụba. Ndị na-ekpe okpukperechi alakụba bụ nne mụ ha afọ mụ ha. Ndị bụ ndị na-ekpe okpukperechi Kraịst bụ ndị Jesu bụ nne mụ ha afọ mụ ha. Ya ọ bụrụ ezigbo okwu na onye isi ala ga-apụta na-agwazi anyị ndị egbukalị na ndị a na-agbukalị rọ. Ọ bụrụ ihe ọ kwesịrị ịgwa anyị, maka na ihe ọ kwesịrị ime bụ ịma ka a ga-esi kwụsị ogbugbu a na-egbu ndị mmadụ ma ọ bụzi ndị na-ekpe alakụba ma ọ bụzi ndị na-ekperụ Jesu. Igbu mmadụ enwerọli mgbe o ji dị mma, mana anyị ga-elota na onye isi ala na ihe ọ gwara anyị bụ so na ihe ọ ga-eme ma ọ bata bụ ịfụ na nchekwa obodo anyị bụ Naịjirịa na o zuru oke. Maka onye nke pụnụ o wee bata bụ Goodluck Jonathan. Mgbe ọ na-achị a na-ekwu na nchekwa obodo fịara arụ, a na-ekwu na ọ mara ihe ọ na-eme, esi ebe a kwute esi ebe a ihe adịka nwanne m nya. Mgbe ọ na-abịa o wee sị anyị na nchekwa obodo bụ ihe so na ihe mbụ ọ ga-eme. Ọ sị na ịnụ ọgụ maka ego fulefu nke a na-akpọ kọrọpshọn, ndị na-eri ngarị, ndị na-eri aka azụ na ya dị iche iche. Ọ sị anyị nọ ya bụ ịchọpụta ego na nchekwa obodo n'ọnyanwa bụ ụzọ ihe na-abụ bụ ihe ọ ga-etinye aka na ya fụ na eme ya ka ọ dị mma. Mana abịazịa kịta eri onye isi ala ji wee chịba since 2015 wee ruo kịta ihe a na-egbu mmadụ. Ọ bụ ndị na-eme statistics asị anyị na ihe egbugo eri o ji wee bido chịba wee ruo kịta akaligo ihe egbugo n'ọchịchị nke gara aga bụ nke Goodluck Ebele Jonathan chi. Ya ihe ndị be anyị bụ ndị Naịjirịa na-achị chọọ n'aka onye isi ala bụ ka ọ mara ihe a ga-eme ka e wee kwụsị igbusisi ndị be anyị ma ndị na-ekpe okpukpe alakụba ma ndị na-ekpe okpukpe Kraịst. Maka na ihe ọ balụ ihe ọ gwara anyị ọ ga-emela anyị bụ na ọ ga-enye anyị ezigbo nchekwa. Onye ebe ọbụla onye nọ ụla tụọ ya ụlarụ ụla onye na-eke bụ na ndị akọba ihe na-eme eri arọ 2020 nke anyị bata nyaa. Ịfụ na a na-egbu ndị be anyị kwa mgbọsị onye sị gị na ọ jee ebe nwa ọma nnatazi achọba ya achọba ihe ị ga-anụzikwa bụ na ndị nwa atọlị ya asị gị weta ego weta ndị naira one nwa ka e wee pụta. Ihe a na-egbu ọ dị njọ, ọ dị ka ọ dị njọ, mana ka anyị na-agagodu ka anyị na-aga n'ihu nwanne m. Dịka o si ada oge ị nụrụ ihe a nwanne anyị nwoke kwuru na oge ọchịchị onye nke pụrụ apụ ya bụ Ebele Jonathan Nwazi ka iwe na ihe eji si na-ewe ka nchekwa si dị bụ maka na ọ bụrụ onye agha na ọ bụrụ onye ọchịagha ka akpọbata onye siri ike, onye bụ onye ọchịagha ma ihe ekwe na-akụ ka o wee bata wee bụrụ bịachịba. Mana ọ bataziri ihe na-ebe ka na-ebe. Oge ị nụrụ ihe o kwuru gbasara ndị a na-egbu na ka o si mee nkụja gbasara ọchịchị gbasara ka nchekwa si dị na Naịjirịa, kedu ka o si dị gị? Chizidalụ, na mbụ
m ga-ekwu ka ndị vice ekwu ndị oho dosara kpụmanya isi akpụrụ abịdị kpụmanya isi akpụrụ abịdị ọ ji ekwesị gị ga-abịdị gbuo m isi akpụrụ chizi gbuo m isi akpụrụ chizi ọ ga na fitikwanụ m ka o si fiti chizi ị ga-achị na ị ga-achị na ị ga-achị ngwa na achịwagon anyị afụgon ma na-achịta aja mana nke bụ eziokwu bụ ịma na mgbe ndị a batara ọchịchị mgbe Muhammad Buhari batara ọchịchị ihe izizi anyị fụrụ bụ etu esi wee nabata ya ntụmanya ndị mmadụ ebuo ibu a na-asị maka na nkwa o kwere erika naanị ihe fọrọ ka o kwe ndị obodo anyị na nkwa bụ na ya ga-akpụ mmadụ ọpụta ka ume ma ọ na ya ga-eje bi onye nwụrụ anwụ aka kpote ya n'ọnwụ naanị ya bụ ihe okwurọ nke atụgidere anya ọwụkwa ndị be anyị na ya akpọ ruo taa atụgide anya nwere ha afọ atụgide anya nwere ha afọ ihe ebidozi emewe bụ ebidozie siwa na ihe anyị mere ọ bụ na ndị nara ana agwụpịago obodo na ihe anyị mere ọ bụ na ndị chịrị achị achịpịago obodo anyị asị ya onye ahụ mere eji wee sị gị bịa ka ịchịte ọfụma kemgbe anwa ruo taa ndị be anyị sịrị na ekpedo bleg n'ahụ ọzọ isi dị kedu ihe m kwuru ihe bụ onwe mmọnwụ ndị be anyị ruo taa a na-echi ya onwe ndị obodo ndị ọzọ megide tigide mmọnwụ tigide ndị nwere ihe ha nwee ha sị kedu ihe a ga-eme ya asị ndị wayo ka anyị bịa ha ejesi ndị obodo unu kwado chere mbọsị dị etu a na ha ga-etipụta mmọnwụ nwụbụrụ onye fụrụ mmọnwụ dị ka ya n'afọ ya bụ ekpe ndị obodo akwadocha ụbọchị anwa na-eche ha na-eme mkpọtụ nwekwa mmọnwụ ha nwere echegide na mmọnwụ na-abịa nwekwa mmọnwụ ma ruo taa chizi a ka na-eche ekpedo obele anyị ka na-eche ihe a ga-eme mana nke bụ eziokwu bụ chere mmadụ adịghị enye gị ihe o nwere ọchịzi ala ọ bụrụ na ya ga-achị ọchịchị ọ bụrụ na ya ga-anọ ebe a ọ bụrụ na ya ga-eme nka yiekwanụ gị traụza eyiri Jọni oyi inwekwanụ ụdịrị ike Jọni nwere ọ bụrụ ihe gị traụza na-achọ onye yi traụza ọ bụrụ traụza yi gị ka m gwa gị nwoke a wee sị anyị na ihe nlega anya na ndị egburu karịa bụ ndị a na-egbukarịa ọ bụrụ eziokwu masị hapụ na ndị bụ ndụ mụnwa bụ onye omenala etu si ekpere chi m efe chi m bụ etu ndị nna nna m ha si wee fee chi ma onye ụka etu anyị si ekpere chi nke anyị bụ nwanne m ma onye alakụba bụ nwanne m anyị ncha niile bụ mmadụ Chineke eze Chitoke abịa ma kere eke ebe Chukwu nyere m ndụ nke m nye onye ọzọ ndị ọ ga-enwe ndị ya mana eziokwu bụ na ọ bụrụ eziokwu na aka egbu ndị alakụba ma anyị ji wee na-ekwu ya ije n'ugwu Awụsa ndị be anyị amarọ na ọtụtụ ndị ugwu Awụsa nọ n'ebe a na-anụ oge a bụ ndị ụka ndị be anyị amarọ na ọtụtụ ndị n'ebe a anyị na-eme abụrụ ndị Awụsa enwere ndị asụsụ ọzọ na-abụrụ ndị Awụsa ma ha bụrụ ndị Fulani n'ebe anwa o wee bụrụ ya wee na-ekwusị ndị Boko Haram ji ya ka ha wee na-ekwu ha nwude gị ma ndị o nwere moto eze nwata aka ebu aka na-achọ ndị ekporo na moto ọrụ ma hapụgo ha enwudoro ha wakpo ha asị ịbụ onye alakụba ịbụ onye Jesu ngwa kwụrụ ebe a akwụwacha asị ndị alakụba naba kpụrụ ndị na-eje ụka ụfọdụ n'ime ha kpụrụ gị asị gị ngwa kwuo na ijedobego ụka na ikwenyego na alakụba na nke ha ịjụ egbuo gị onye ga-abịa jide ndị nke ya hapụ ha jide ndị nke ọzọ gbuo kedu ka ị ga-asị na ndị aka egbu bụ ndị a na-ahapụ karịa ndị a na-egbu egbu ebe ọgụ a na-anọ na etu esi anụrụ anyị ya bụ ọgụ si wee gbagwojuo m anya bụ Chizian ndị na-egbu anyị ndị na-achụpụ anyị na be anyị na-awakpo be anyị gbaa be anyị ọkụ ndị na-egbu ndị amị ndị na-anụrụ anyị ọgụ ejidecha ụgbọelu na-agbatụrụ ụgbọelu na Kaduna onye ka ndị anyị ejidecha ha kpụrụ ha ndị omekome gbatụrụ kama a ga-ekpe ha ikpe ekwuru sị na onye wakporo ala nna anyị ọgụ na ikpe nke a ga-ama onye ahụ a na-eche o wee iwu anyị ọzọ wee kwuo
na onye ọbụla asị na onye busoro obodo anyị agha nọ ikpe ọnwụ ka a ga-akpe ya. Onye gburu mmadụ nọ ikpe ọnwụ, ọchụ ka ọ bụ. Ndị gburu ọchụ, ndị wakporo obodo anyị ọgụ buso anyị agha, unu jide ha, ọ na-asị na unu na-eje ekụziri ha. Kedu ihe unu na-ekụziri ha? Ha sị gị na ha echegharịkọ. Ọkwa onwego mgbe a sịrị na o nwere ofu onye n'ime ndị a chegharịrị so wee jee n'onye abụ onye mapụrụ ofu onye isi. Mgbe na-asị kedu ụdị echiche dị ha? Ifugoni ya chizi nwanne m na ọ bụrụ kpọọ gị isi akpụrụ abịdị, mana ọ je ekweshi gị o kwesịrị abịdị. Ebe a ka anyị nọ kịta. Chukwudi, dịka o si dị ugbu a, gịnị ka ị chere na anyị ga-eme ma ọ bụ na obodo anyị si eme? Ikwenye na nke a ndị ọchịchị ndị isi na-emebi iwu si na ihe ka mma abụ na ihe ka mma ugbu a bụ ka ndị isi ndị nchekwa Naịjirịa ka ha tinye akwụkwọ alụkwaghịm, ka ha nọgharịa, ka mara na ndị ọzọ ga-abata dịka nchekwa si dị. Kedu ihe ị chere na a ga-eme ugbu a gbasara ntọrị na ajọ ụfọdụ adị agazikwa ma ebe ha na-akọ ugbo maka ndị na-eche efi ka esi achụpụsị ha na ebe a na-eche aka ugbo? Nwanne m Chizi, ihe ndị ọgbakọ omebe iwu ndị sineti okwu ha dịkwanụ mma. Ihe m ga-eji gwa gị na okwu ha dị mma bụ na ịma na ihe dị n'ọchịchị bụ na ị na-eme ihe ị kwesịrị ime, maka ọchịchị bụ ka ị nwee ike. A na-asị gị mee otu a ma otu a mekwa otu a. Ọchịchị bụ ime ihe ịlụ ọlụ kwesịrị ka alụọ. Nya mere ebe ị nọ n'ọchịchị, mgbe mmadụ nọ n'ọchịchị ọ na-eme ihe kwesịrị ka o mee, ịma na ihe niile ga na-aga n'anya ya n'usoro kwesịrị ekwesị. Mana mgbe mmadụ nọ n'ọchịchị, ihe ọ kwesịrị ime ọ da-emie, ma ọ bụgodị na ọ na-emie ọ da-emetị ya, maka ka ị ga-esi ma na ị na-emie bụ na ị na-emetị ya ọ na-aga otu o kwesịrị ịga. Mana ọ bụ na ị na-asị anyị na ị na-emie mana ndị nọ na okirikiri gị enwere ihe ha na-afụ ị na-eme, ọ ya bụ na ị na-emetị ya. Andị mgbe ọbụla mmadụ mekatala ihe ka anyị sịlị na ọ na-emetabu ya, o wee mekata ya o metazị ya, ịma na ọ ga-anọghalị ka onye ọzọ nọdụkwa ka e wee malụ ka esi emie, ka e wee mebekwa ya n'usoro kwesịrị ekwesị. Nya ihe ịfụ na ndị omebe iwu Naịjirịa ihe ha kwu bụ okwu kwụ ọtọ, maka na ndị akwadosie ya ike, akwadomi ya, maka na ihe na-emezi kịta na-egosi na ha adalụ na ibie ka ndị mmadụ nwee ike ebe ha chọrọ ije ka ha jee ya. Ndị na-eje ọlụ, ndị na-eje ụka eje ụka, ndị na-eje okpukpere ha n'ụdị ọbụla eje ya, mana ha da-emenwuzie onwero anya ebe a mụ na gị nọ. Anyị nwere ike anyị na-asịfụ ka anyị na anyị emechie ka anyị pụọ na baba anyị dị iche iche, anụ na ofu a na-akpụrụ ofu onye ma Chukwu ekwekwana nwanne m. Mana ịfụ na onwerozi nya ihe gazi ilu ndị a na-akpọ security chiefs, ndị ọchịchị dị iche iche, ndị nchekwa dị iche iche, ihe gaziri ha bụ ọ bụrụ na obodo a na-eme ihe otu ekwesị isi mie, ha ncha kwesị ka ha jiri aka ha tinye alụkwaghịm si na ha ada alụzi. Otu ndị obodo kụziri anyị si eme, ndị a bụ ndị Britain ma ndị Amerịka. O nwee ebe ha ga-abụ mebiluo mmadụ, onye na-achị ọchịchị asị na ya afụgokwa na ihe a na ya da emenwuzikwa otu ya si kwesị emie, na ihe nke a akalịkwa anya. O wee sị ibe anyị nụ biko kwọnụ nyelụnụ m aka ka nwa gaghị esime ha mgbe anwa sị na ya achị ọzị. O kwesị ọ dịlị ka ọ bụrụ ndị omebe iwu sineti ga-elotalụ ndị a na ha kwesịghị ịpụ, ha kwesịrị n'ime onwe ha, ma ọ bụ na anyị bụ ndị na-agwa onwe anyị eziokwu n'obodo anyị bụ Naịjirịa, ha kwesịrị n'ime onwe ha ka ha jiri aka ha sị na ha ma nchi ọzị. Mana anyị ma na ihe na-eme anyị bụ otu anyị si wee bata na ihe anyị na-elite n'ọchịchị dị iche iche na-afịa arụ mmadụ ịnọkọtasị na ma ya achị ọzị, ọ na-afịa ha arụ nnukwu nwanne m. Ọ dị ma Amechi, dịka o si ada, ndị a niile na-eme ihe a were dịka ndị Boko Haram, gịnị mere o ji fịa arụ ịchụmi ndị a ma ọ bụ jidegodo ndị na-akwado ha? Ọzọ dịka ibe ya, ịfụ mmadụ na mgbada ebe a jiri mma na-agbagharị ugbu a, ma ọ bụ na mma o ji jee n'ugbo ya na-anata, ndị uwe ojii fụ ya ka o ji ya je n'ụzọ enwere ike ijide ya. Mana ndị na-eche efi pụọ egbe, ụfọdụ n'ime ha na-ebu egbe agbagharị, mana anaghị atụpụrụ ha ọnụ. Kedu ihe ị chere na-ekwesịrị ime
gbasara iwu Naijiria. Ọkwa ya mere na ụfọdụ obodo dịka ndị Yoruba bidogoro were ndị nche nke ha ugbu a. Iche na ebebe ndị nche n'ogbe ka esi bụrụ nwanne na Naijiria na ọ gaghị adị mma. Ọ dị ezigbo mma maka na Chizi, ọ bụrụ na ị bịara sị m ka ị kwọrọ m n'azụ, n'igoro n'azụ gị kwọrọ m na-aga ọkpa ma na-akpụ n'ala, na-akụ n'osisi, na-akụ n'okwute, ga-asị mba na ọ ka mma na m gawara ije, maka na m bụrụ na m na-aga ije mfu okwute nchegharịa, mana ịkwọ m n'azụ ịkwọrọ m were m ọkpa na-atinye n'ọkụ, ọ kaziri mma na mgbe m ga-esi n'azụ gị rituo ma na m adago ngwụrọ. So ihe na-ekwu bụ na iwu, anyị nwere iwu n'obodo a. Cheru ka m bịa, anyị nwere iwu. Ebe ị nwere iwu, ma iwu ị nwere onwere ejiri arụ ọrụ. Kedu ihe ị nwere? Ị nwere akwa oyi na-atụ gị, ijiri akwa oyi nwere akwa. Ọ bụrụ ihe ị nwere ma ọ da-arụrụ gị ọrụ, ị nwere ya n'ọnụ, mana eziokwu ị nwere ya. Anyị nwere iwu, mana iwu anyị nwere ọ na-arụ ọrụ. Ebe anyị nwere iwu, agwago gị na iwu anyị treason. Onye nwere ihe o mee, ndị masob na ndị IPOB ịda afụ okwute n'aka ha, ịda afụ mma n'aka ma ya fọdụ egbe afụ ha kwa anụ na achọrọ ịnị Papa Nnamdi Kanu, ndị soja ejego wepụ ebe anwa. Kedu ya jere ebe anwa eme? Mana ndị Boko Haram na-achụ ha ọsọ n'ugwu Hausa, mana ebe a ka a ga-agbanata. Onye na-eme nwangwu onye na-ewere ndị na-esi imi na maka na ndị ngalaba ndị nche obodo wegasị ndị na-esi imi na sita imi na ndị na-akwado ndị amara ka anyị esi mechi ha ma eziokwu. Onye gwa gị na ha mara eziokwu? Ha ma eziokwu nọọ arụrụ a na-asị gị na ha mara ịpụtakwa onwe mbọsị anyị na ebe a na-asị na ndị na-aka kparala ndị IPOB na ha wakporo ndị uwe ojii na anatara ha dangerous weapons. Etu asị wee sụọ ya n'oyibo, anyị ga-enwe ntị ka ekwuo dangerous weapons. Ihe ha kwuru bụ flag ọkọlọtọ, wee kwuo motorcycle, wee kwuo okpu. Nwanne nwoke, ihe bụ dangerous weapons. Mụnwa abụrụ onye masob ma onye IPOB, mana onye kwu eziokwu ya kwuo eziokwu. Ọkwa ikwuru ya kịta, ya bụrụgodo na njidaga na-aga n'ụzọ kịta, ndị uwe ojii afụ m abụrụgo awụgwụkwa ma m dọrọba. Mana ndị na-achị ehi, ndị Fulani na-achị ehi na-ejigidego mma daga. Ụfọdụ ndị Hausa ejigo daga tụgbuo mmadụ. Ị na-atụ ya na-agwa gị, ha ejigidego mma, onwere onye na-asị ha ihe ọbụla, mana na-ejikwezi egbe, onwere onye na-asị ha ihe ọbụla. Mana ihe a ga-eme ya bụ inwe iwu. Ụfọdụ anyị nọkwa na ndị ugwu ụfọdụ ewebukwa ndị nche nke ha, ndị Yoruba enwe ndị nke nche, mana ndị na-achị anyị Igbo ka na-ede akwụkwọ. Ọta ka ịma na ha bụ ndị ode akwụkwọ. Ha dewe akwụkwọ, mgbe a ga-edegide akwụkwọ abịa anya ahụ na ha na-agụ ihe dị ma na a na-enyoghị anya n'akwụkwọ. Inezi anya frọs be gị, ị marazi anya ị na-ede akwụkwọ ede. Kedu onye na-edere akwụkwọ? Ọ bụrụ na ị bụ gọvanọ, kedu onye ịma ikike ị nwere iwu nye gị? Ị na-anụ ihe na-ekwu? Kedu onye ị na-edere akwụkwọ? O nwere ka ihe adị ebe e nwere iwu ada akwanyere ugwu, ma ọ bụ na ụfọdụ na-ebi ndụ ka ha karịrị iwu, ụfọdụ na-ebi ndụ ka ha karịrị obodo. Ihe ada dị mma. Ọ dị mma, anyị bịachite azụ, anyị agbapụ ekwentị ka isoro wee tinye ọnụ ya. Ọ bụ nzukọ ka anyị na-eme, nzukọ ndị Igbo. Mụ na Chukwudị Anachụna ya bụ onye bụbu isi ndị otu ndị ntorobịa na ọhaneze ndị ama dịka ọhaneze Youth Council. Ya ọ bụ ya na Amechi Ugwuele na ebe a wee na-agwa anyị ka o si mee na ụmụ ihe niile nchekwa si dị n'obodo anyị bụ Naijiria. Ọ bụ ya ka anyị na-akpa, ka nchekwa si akpọ afọ na ọ ya ka anyị na-akpa. Anyị pụta bịachite azụ iwere ohere isoro wee tinye ọnụ n'oge gwa anyị ihe bụ n'obi n'oge nke gị. Cheta na Igbo yere ka ị ga-asụ akara ekwentị ị ga-eji tinye ọnụ n'oge a bụ 09977700009 maọbụ 09902311000. Anyị lecha afọ pụta, anyị na-aga n'ihu. Abụ m Chiziani. Ọ bụ nzukọ ka anyị nọ na ya. Anyị ga-agbapụ ọsọ ozugbo wee nabazi okwu unu. Cheta na ihe anyị na-ekwu maka ya bụ ka nchekwa ka o si dị na ala Naijiria ugbu a gbasara ihe onye isi ala kwuru na ọ tụrụ ya n'anya
otu nchekwa si adazi na Nigeria. Cheta na onyeisi ụlọụka ofu ụlọụka nwanne nwere isi ọnọdụ na obodo Lagos bụ ama dịka onyeisi ndị ụka bụ Adeboye pụtara gaa ngagharị ọkpọrọ ngagharị ekpere o ji wee gaa ngagharị iwe gbasara otu ọnọdụ nchekwa na Nigeria. Anyị gwakasịrị ụmụ ihe dịgasị iche iche na ka o si adagazi n'ala anyị ka esi atọrị ndị na-egbu na ndị ọzọ. Akara ekwentị ga-eji etinye ọnụ na nke gị bụ 089771110 maọbụ 08923211010. Mụ na Chukwudị Anachụna nakwa Amechi Ugwuele nọ ebe a ka anyị na-ewezi okwu ugbu a. Gwa ya afa gị bee ya nkenke. Afa gị bee ya nkenke. Ekele gị. Ndị ka ị mere nwanne? Ọ dịrị Chukwu onye akwụkwọ ugbo. Ka ị mere odogwu? Ọ dị mma. Ugwuele ana m ekele unu. Amechi na-anụ ihe na-ekwu. Amechi na-ekele. Daalụ. Apụtago. Ekele m unu na atụmatụ unu wepụtara. Daalụ. Ọzọ amachara ihe a ga-eme. Ya abụọ ndị nke be anyị ka anyị ekele ede akwụkwọ na-aga dịka otu isi wee bụrụ efu. Ọ bụ gosipụtara anyị wee dedebe akwụkwọ a. Anyị edebela akwụkwọ a ebe anyị ga-amata ihe anyị ga-eme. Onye ugwu jide mma ọdụ ihe a ga-achị. Onye be anyị jide ka m mkpara ọghọ wipọ. Biko anyị leba na ya ma ihe anyị ga-eme biko na atụmatụ na unu wepụtara dị mma nnukwu. Adị ile anya kịta hụ na ha echiela ebe a gbalatacha ebe anyị ka bịa nọrọ. Iche eke ihe ya ịma na ọnụ ka anyị bụ ọnụ ka Igbo ị ga-asụrụ anyị Igbo yele ihe. Biko ọ dị mma ka onye ọzọ tinye ọnụ. Gwa ya afa gị na ebe isi akpọ. Ọkịja dum. Ọkịja bunyere anyị igbe mmanya sị anyị ṅụba na enwere ihe na-eme na ọ ga-adịrịrị gị na mma dogwu. Ekene gị nwanne ndị ka ị mere. Onye ọbụla na-ekwu eziokwu ga-adịrịrị ogologo ndụ. Ise. Maka na akwụkwọ nsọ Amen. nna na-adịghị azọpụta anyị bụ eziokwu. Ịtụkwa otu ibe ga-aga tata. Ekele dịrị nwanne anyị nwoke a na-akpọ Oliver Dịkokwe. Ke tiri egwu wee sị, ịfọrọ mmadụ achị tata, kpụọ ya asị echi, rụpụta oke ịtọ, ịma mmadụ ife ya egwu. Onye isi agha pụtara asị, ọmaazị ife ọzọ ya egwu. Ekele ka ndị ụlọ nzukọ kpọrọ ndị niile na-anọchite nchekwa dị iche iche okwu ka ya maa ka esi eme ka ije na-aga. Onwere onye bịara. Ọ bụrụ onye isi ndị na-achị ezi Igbo ya bụ okwu, ha ga-azụ ya ọsịsọ. Ya eji wee mara eresigo ndị na-achị isi obodo ahụ Naijiria. Ndị Igbo mpe na anya ọ ndị Igbo na-agbazi nke ikpeazụ. Etinye Yoruba kazi ndị Igbo kịta amara ife. Ndị Igbo ndị na-achị anya nọrọ ebe a. Kama ana m achị ụmụnne m ndị Igbo. Ife ọbụla bụ ife ọjọọ merụrụ echi niile. A mara na ndị na-achị ala Igbo debere ndị Igbo n'ọnọdụ anọ na ya. Ihe nna nwa gị iwe eziokwu. N'ihi na ọfọfọ ju akpa na-emefa nwa ọsọ na-eche echiche nchekwa ụmụnne ya si ya n'azụ. Izi anyị ụmụnne m eburu ọnụ ọka mma na nwere na nwoke eziokwu. Daalụ. Enwere onye na-anwụ. Ma ya dịwa. Daalụ. Enwere onye na-anwụ udo ka anyị chọrọ ka a ga-esi mee ka ọ dị maka anyị chọrọ. Gwa ya afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ bee ya nkenke. Ndị ka ị mere ndị ebe isi akpọ nwanne. Emere m ọfụma. Ọ maazị nwoke esi m Abakaliki akpọ. Maazị nwoke dị gaa n'iru odogwu. Ihe m na-ekwu bụ anyị Igbo ka a chọrọ iji ajụjụ a. Gaa n'iru. Ndị Yoruba na ndị ugwu. Ndị ugwu a na-egbuchicha anyị egbu anyị niile ha na-egbu anyị. Kwa nwe mechakwa kịta ebe nwere ndị nche eke ha nke aka nke ha. Mana aka anyị nwere isi apụtara. Ka ebe na anyị Igbo ama jigo onwe anyị aka ya ma anyị jikọ ọnụ anyị ama jikọ ọnụ onye akwụrụ ebe a ya akwụrụ ebe onye akwụrụ ebe a. Nkwube kịta sị na magbama mmadụ iyi.
akpọna ka ọ ga-esi dị maka anyị chọrọ ego ka ebe anyị niile ndị bụ ndị isi n'ala Igbo ni onwe ha nwee ike pụta jikwa anyị ọnụ nwaanyị ya nọrọ na benki ya ọ na-akpịsị ala nye ndị a na-achụ efi a na-ebunyefe ego mebiri a na-atarị ya atụfu n'ime obodo anyị ebe ọ bụ ibe dị mma chizi daalụ ka ndị ọzọ tinye ọnụ biko ife onye gba anyị kwada anyị gwara onwe nọ n'isi anyị Igbo ife ọ dịkwada anyị n'anya anyị bụkwa ifere kedu ihe anyị ga-eme ọhịa ka anyị chọrọ ihe anyị ga-emebi ijikọ ọnụ kwado na mbe ka nwere onwe anyị Kenya anyị ji afọ anyị ha anyị ga-eme daalụ uche ya dị ya njọ ịma na uche gị ka ị kwuru ihe anyị nọ ebe a bụ uche onye nke ya ebumnobi ndị niile na-akpọ ọ bụrụ ebumnobi ụlọ ọrụ anyị ebe a ọ nke dị gị maka ikwuru mana ekele dị Chineke na anyị wee ofu onye gbara ọkpụ so na-achị ọkachasị ka o si achị na ndị ntorobịa na ọha na eze ọ ga-agwa ihe mbọ ya na onwe ya gbara na-agba iji chekwa ala Igbo gwa m afọ gị na-ebe iche akpọ ndị ka ị mere kenekwa gị nwanne o gaa n'iru bee ya nkenke isi na afọ gị bụ gịnị Nnamdị gaa n'iru anyị nọ isiokwu na amaka ebechiri ọnụ na Naịjirịa ihe dogharị na agwa maka nchekwa and anyị nọbụ ndị Igbo ụmụnne anyị ndị nọta ụmụnne anyị ndị nọ n'isi fadịrị anyị mma dịtụ na ọ dịrị ha mma fadịrị ịgba maka ndị a na-ede nọgide ọdịndị ọdịmma ha chọrọ ịma dịtụ na ndị polisi na-echebe ọ dị mma anyị agwago unu na ịchọ ịtụ asụsụ ebe a na ị ga-asụ Igbo yere ya agwakwana ya ọgwa anyị emegidere ya afọ gị ga-abụrịrị afọ Igbo gị ga-eye eye asụsụ ị ga-asụ niile ọ bụrụ Igbo agwana ya ọgwa ọ nzukọ ka anyị na-eme nzukọ ndị Igbo asụsụ Igbo ka anyị chọrọ ịchọ itinye ọnụ n'okwu afọ gị ga-abụ afọ Igbo ị ga-asụ Igbo yere eye agwakwana ya ọgwa ya alụ maka na ikuwa ya ka ụmụnne na-abụji agwa onwe ha okwu n'ama anyị nọ n'ama ka anyị gwakene onwe anyị okwu dịka ụmụnne ihe ndụmọdụ gbasara nchekwa na ka o si ada na Naịjirịa kedu ihe anyị ga-eme ka anyị chekwa na Naịjirịa chekwa na Igbo gwa ya afọ gị na ebe ishi akpọ ndewo nwanne ndị ebe ishi akpọ na afọ gị oke afọ nwa na-emere aka aja anyị ọchụ ya ekene m fufu ka n'ofu nke gị onye na-achị na ya n'ọtụrụ ya n'anya o nweghị ya tụrụ ya n'anya ọ na-eme ọ na-atụ ya n'anya ebe ndị nchekwa ga-agba mbọ gbasi m jide ofu onye asị na onye na-eme arụ ama akpịrị ikpe ma akwụpụta ya ma ọnwa atọ ga-abịa dịkọta si na-agbanwe n'ime ụlọ nga isi ebe ahụ na-ete nye ha ego nye ha uwe ndị nchekwa ọzọ ọchị ya jee banye ya ọ tabeghịtụ ya n'anya onye ha na-akwado ihe ahụ ọ bụrụ na obi niile onye ọbụla obodo bịara na-achọkwa obodo dị onye karịa ịdị mma mana a na-eme ihe na nke a bụ nke m nke ọzọ ji nwụọ daalụ ndị anyị jikọta ọnụ ka anyị dọwa onwe anyị ebe ọ bụ na nke a dọra nwere ọ ga-aga aga ka anyị chọọ ụlọ anyị kesiri dọwa onwe anyị enweghị ụzọ ọzọ kacha mma na-abụrọ ka anyị nwere onwe si n'aka ndị abụọ anyị a na-eme ihe anyị mara oge chukwu gwa anyị ikwu n'asụsụ ọ ga-anụ uche ndị ya daalụ nwanne daalụ gwa m afọ gị na ebe ishi akpọ ịchọ ịgwa ya okwu ịsọ ya n'Igbo gwa ya afọ gị na ebe ishi akpọ afọ gị na ebe ishi akpọ eze weze sụọla ya Igbo na-asị na ebe ọ bụ na nchekwa ekwu okwu nchekwa kemgbe ndị Igbo kwụsịrị ịma ihe na onye ajụ anaghị ajụ onwe ya onye abụghị oke amamihe na-anwụ ọnwụ n'azụ ụlọ onye nzuzu anyị bụ ndị Igbo kwesịrị ime onwe anyị ọ bụ ihe anyị na-eme anyị siri na ndị ọzọ ma ndị Yoruba amagoro onwe ya daalụ nwanne daalụ gwa m afọ gị na ebe ishi akpọ bee ya nkenke dịkwara gị nwanne m afọ gị bụ gịnị Ndụbụisi gaa n'iru wee chọrọ ịjụ ndị gọvanọ ọzọ anyị na-edebere onye isi anyị akwụkwọ
ọ nwere ikikere ka eguzoba nchekwa akpụrụ ma na ndị ara egbuchi ndị mmadụ bụ ụmụnne fa fụmara ihe fimere akpọrọ asụ oyibo ọbụwa ụmụnne ha ndị bandit ọwa ụmụnne ha ndị boko haram bụ ụmụnne ha ndị gọọmenti ọsa anyị na-edekere na akwụkwọ ka anyị na-ekike ka eguzo nchekwa n'obodo anyị ka ọ si ede ndị gọọmenti ọsa anyị ma ọ ga-enwe isi bekee gị akarịza nwanne bekee gị akarị eche m na ị ga-aghọta ihe anyị na-ekwu na ya chọrọ bekee ka ọ karịza anyị were afọ anyị na-asụ igbo yele eye ọ ya ka anyị na-eme ebe a gwa ya afọ gị na-ebe ishi akpọ ndewo nwanne bee ya nkenke gwa m afọ gị na-ebe ishi akpọ aha m bụ Chidiebere esi na Enugu gaa n'iru atụtụ ka m chọrọ ịtụ ngwanụ na ebe ọ bụ na ndị Igbo bụrụ ihu dị akaghị ere nwanne ya ọ ga-akakwanụ mma ọ bụrụ na a ga-enwe ka a ga-esi mee akpọkọtacha n'akụkụ Igbo niile agagba ndụ na onye fukwu ihe ọjọọ ga-eme nwanne ya gachi ya aka nye ịkwa arụrụ ndị Igbo tụrụ egburu ịgagbaghị anya ihe dị ụta mee ama na Igbo a ga-ebukotewe ọnụ ọ bụrụ na ọ bụrụ taa ụfọdụ ekwuru na agbago ụfọdụ ekwuru na agbada ekele m daalụ Amechi nụrụ ihe okwuru ya ka anyị mere anyị bụ ndị ọdịnala na-ekwu na ọ bụrụ na ejiri ọdịnala chiba nwanne anyị nwoke na-asị na ọ ga-aka mma onye ọbụla ga-achị ndị Igbo niile je gbaa ndụ agbacha ndụ ewereziri onye amazi obi oluo mmadụ ịma na ndị na-achị anyị ekwugo m ya na mbụ sị na ndị na-achị anyị ha mgbe a ga-eje du ha n'iyi eje were akwụkwọ kwuru m ya sị na ndị a na-achị anyị nkịta banye n'ọkwa a na-abịa du onye a n'iyi o were baịbụl ihe a kwenyere na ya wee ṅụọ iyi ma ihe a na-anwụ bụ na tupu na ọkwa anya na-eji na ya na-anwụ iyi na ya ga-eme ọfụma mee ihe bụ uche ya etu ọ ga-esi masị Chukwu masị mmadụ wee ṅụọ iyi si na e mere etu a si Chineke ya dubia na ya ji akwụkwọ nsọ anụnwa wee na-agba ndụ a wee na-ekwe nkwa mana ha mee ejemewe ihe sọrọ ha maka na ọ dị ka ọ na-adị ya ka ọ dị egbu mmadụ mana ọ bụrụ be anyị na nchịkọta okwu a niile maka oge kedu ihe ị ga-eme n'ihe a niile ka o si adị na ihe m na-ekwu bụ na dịka ịfụgoni ya onwere mgbe ọ ka efu ka o si adị onwere mgbe m nụrụ na onye na-agụ mmụọ maọbụ onye omenala nụkọtara jesi na onye na-eme ka ya adịrọzi ya ka o jee gbuo ya maka na nkụzi a na-ekụziri anyị na anyị ma na mmadụ ọbụla bụ nwanne ndị na-ekụzi ndị na-ekpe alakụba na-ekwu na mmadụ bụ nwanne mana ha na-eme ya n'omume ndị na-ekụziri ndị ụka na-ekwukwa na mmadụ ọbụla bụ nwanne mana ha na-eme ya n'omume ịfụ ndị nke asị na ndị a bụ ndị Katọlik na ndị a bụ ndị CMS na ndị a bụ ndị Pentikọstal mana ọ bụ ofu chi ka a sị na a na-ekpe anyị kpewere ofu chi mara na ofu chi a dị mana anyị nwere ike ikpere ofu chi a n'ụzọ dị iche iche na ịfụnanya bụ ịfụnanya fụ nwanne gị n'aka isi fụ onwe gị n'anya ịma na ihe ga-adị mma maka afọrọ n'anya na-ebute mmegbu ọnya na-ebute nkewa ọnya na-ebute igbu ọchụ igbu mmadụ na ịna mmadụ nke ya ịfụnanya ọ dị ma nwanne anyị nwoke bụ Chukwudi Anachuna biko ịbụ onye isi na ndị na-achị n'ala Igbo ọkachasị ka esi achị na ọhaneze site na ntorobịa ịbụrụ nna n'isi ọchịchị echichara ọhaneze Youth Council wee nọgharịa anyị wee na-asị kedu mbọ unu nwa nọgoro dịka ndị na-edu ndị Igbo na-agba ịfụ na ihe a na-eme Igbo na nchekwa zuru ezu batara n'Igbo maka ndị ogbe ọzọ ọ bụ anyị na ha na Naịjirịa anaghị ekwuso ha na-abanye jiri ofu onu kwuo okwu mepụta ya ọ dịka nke ndị Yoruba mere na be ha wee mepụta Amotekwu ewere onye nụrụ ya ha ji ofu onu were ofu onu mee ya ọpụta ihe tupu ndị mmadụ baba ha akwụkwara n'ebe ọ bụ si na ha chọrọ nchekwa na ha agaghị anọ a na-ememi na ha aka na-akpa ya na-ekwe a na-anụ kepụkepụ na ndị ugwu n'agbanyeghị na ha ewegwara nchekwa na mpaghara nke ha mbụ na-ejikọkwa n'aka ugbu a wee na-ahazi ka a ga-esi chekwa be ha mana ndị unu na ha na-achị ana Igbo ka na-ede akwụkwọ ka na-ekwu enweghị ihe ama na-abụghị otu a ọchị obodo Enugu si pụta wee kwụsie ike si na a ga-achọpụta ndị ga na-eche ọhịa ka ntọrị na mmụ ihe a niile benata
kedu mbọ unu na-agba, kedu ihe ị chọrọ ka ana Igbo mee, kedu ndụmọdụ ị ga-enye ndị na-achị Igbo ka anyị na-apịachie? Mbọ anyị nwa bụ ndị na-achịkwata ndị Igbo, mbọ anyị na-agba bụ na anyị na-abịa n'ogbe dịga n'obodo na-akpakọ, anyị na ndị ogbe na-akpa ka a ga-esi nwee ike na-echekwa onwe anyị n'ime onwe anyị. Maka ihe anyị ji akpazi otu a bụ na ọtụtụ n'ime ndị na-achị anyị na steeti dị iche iche n'ala Igbo, ọtụtụ n'ime ha agwa ha na-akpa na otu ha si eme omume abụrọ ihe anyị nwa nabata n'obi ọcha, mana nọ na ịmalụgo na ha abụlụgo ndị na-achị anyị, anyị wee na-eso ha dịka ndị na-achị anyị. Mana mgbe anyị fụzi na ha ada eme dịka ha si kwesị ime, anyị na ha ekwu okwu asị ewee na-ede leta na-ede akwụkwọ na idejelu onye isi ala. Onye ọbụla bụ gọvanọ na-achị steeti ọbụla bụ yanwa bụ onye isi nchekwa n'obodo anwa. Otu ọbụla bụ yanwa bụ ihe ọ ga-abụ ime ndị na-achị enwe ike nwee ezi nchekwa. Ọnyanwa bụ ihe ị kwesịrị ime ka obodo gị ka ndị na-achị wee nwee ezi nchekwa. Mana mgbe anyị fụzi na ndị na-achị anyị n'obodo na steeti dị iche iche dị n'ala Igbo na-abụzi onye chọọ ka onye ndị obodo ọ na-achị nchekwa, ọ debe akwụkwọ wee debelụ ndị isi ala ndị Naịjirịa bụ ndị anyị fugo ka ha si eme, anyị ma anya nelele malụ nke alụrụ alụ. Mana ihe m ji ajụ ihe a bụ unu a na-achị dịka ndị ọha na-anọchite anya ndị ọha na eze n'etiti ha. Tupu anyị jebe ijem a niile, ọ bụrụ ọdịmma ndị Igbo ka ha na-achọ, ekwesịrị ime nzukọ n'ime obi dịka ndị Igbo, mara ihe na-akpa ndị Igbo tupu emebe, tupu abịa sịba na ha na-eje. Nwanne m, ihe ikwu bụ ekwesịrọ ime, ọ ekwesịrị ime ka ikwu. Mana mgbe na-agwa gị na onwero mgbe ha nọkọtago wee kpọọ sị ka atụka n'elu malụ ka anyị ga-esi wee nwee ike malụ ihe anyị chọọ. Ndị a na-achị anyị na-eme dịka o si bụrụ mmasị ha, and ihe na-eme ka ha ihe na-eme kpata ha ji eme dịka o si bụrụ mmasị ha bụ maka na ha na-enweta ikike na Abuja wee na-achị anyị. Kedu ihe a ga-eme? Ihe a ga-eme bụ na ndụmọdụ anyị bụ ihe a ikwugo na anyị na-aga n'ogbe na-eji aka anyị n'ime onwe anyị na-echekwa onwe anyị. Anyị ndị gboo maka ha si echekwa onwe ha tupu anyị wee bata na mmepe anya. Nya anyị ejigokwa nwayọ na-achịakwa na-eme n'omenala anyị, jikwa nwayọ na maka anyị si echekwa onwe anyị n'ime onwe anyị. Aghọtara m ihe na-ekwu maka ihe gbasara nchekwa na-ekwusi ike. Daalụ nwanne m. A na-atụ ya n'elu maka ndị a. Ọ dị mma. Ọ bụ olu Chukwudị Anachuna, ọ bụ ya bụbu onye isi ndị otu ndị ntorobịa na ọhaneze, ndị otu ọhaneze ndị a ma dịka ọ bụ ya bụbu National President Ọhaneze Youth Council. Ọ bụkwa onye na-ekwuchitara ndị a na-emegbu. Ọ bụ onye ndu n'Igbo. Ya na Amechi Ugwuele bụ onye na-akọwa ka ihe si eme n'obodo n'ụlọ ọrụ anyị ebe a. Ọ bụ ode akwụkwọ bụ Amechi, ọ bụ onye ndu na nke ya, ọ bụkwa onye nkụzi. Ihe ndị ọzọ na-eme karịrị. Ọ kpọrọ gị egwu ndị okenye, ndị ichie na-enwe aṅụrị. Amechi, ekelela m unu niile. Chiziadị nwanne m, daalụ. Ọ ga-adịrị gị na mma. Chukwudị, ọ ga-adịrị gị na mma. Daalụ Chizi nwanne m. Biko anyị na-akpọ unu na-abịa kene na-agwa anyị ka unu si agba mbọ na ọ na-akwesịkwa na-ekwesị, ma unu jee na ndị ebe anyị chọrọ ezigbo nchekwa, ka unu na-agwa ndị na-achị anyị ezigbote okwu. Ma ebe unu na-anọchite anya ndị ọha na-ayọchitekwa ndị eze, unu na ha bụ ndị eze na ndị ọchịchị, biko unu na-akpọ ọfụma. Daalụ nwanne m. Ọ ga-adịrị gị na mma. Anyị ga-eme ka isi kwu. Daalụ. Ọ dị ma otu a ka anyị si pịachie n'ụbọchị nke tata. Abụ m Chizzy Ani. Ana m asị na ọ ga-adịrị nwoke mma, dịrị nwaanyị mma, nke onye ọbụla chiri ya zere. Biko udo ka anyị chọrọ na Naịjirịa. Onye mara alụ dị mma, ọkachasị n'ala Igbo, ụdị alụ anyị ga-atụ ka ọ dịrị ala Igbo mma, ka anyị mee ya. Ezie gị ozi dịka onye na-alụrụ ndị Igbo ọlụlụ, kenere ndị Igbo ọlụ ka ọ dịrị nwoke ma dịrị nwaanyị mma. Na abụkwa na anyị mezi ala Igbo ga-abụ ebe a nọ, ebe ndị mba ọzọ ga na-abịa wee na-amụta ihe. Chineke gọzie ala Igbo, Chineke gọzie anyị niile. Ọ ga-adịrị anyị niile mma.
cheta na abụ m Chizzy Ani ka ọ dị n'o